Ngalaba Police Community Relations Committee PCRC ewetego n'isi njedebe nnukwute ọgbakọ gbara mkpị atọ ha chịkọbara n'ogige ndị uwe ojii CPS nke dị na Onitsha. Mmemme atọ ndị a bụ icheta na ọgbago otu afọ eji wee guzobe ngalaba pụrụ iche n'ime ya bụ otu PCRC. Nke abụọ bụ maka icheta na ọgbago afọ 40 kpọmkwem ya bụ otu PCRC ji wee malite, ebe nke atọ bụzi imerube emume ụbọchị ụmụaka nke afọ a. Ka Justice Onyemobi kọchapụrụ gị akụkọ a. Njem ahụ bụ nke dọtara ọtụtụ otu kọmitii ahụ bụ ndị si steeti dị iche iche yanakwa ọtụtụ ndị nnukwu ọrụ nchekwa na imerime ụmụ akwụkwọ. N'okwu ya, onye coordinator Anambra State Women Committee National Special Unit Committee nke PCRC bụ Oriakụ Stella Ụba mere ka amata na otu kọmitii ahụ bụ nke atụpụtara iji wee nyere isi otu ahụ aka n'ịdị na-alụ ụfọdụ kirikiri ọrụ iji wee na-enyere ndị uwe ojii aka nakwazi ndị obodo ahụ, bụ nke na-eme ka enwee ịhụnanya nakwa nghọta n'ihe gbasara ọrụ nchekwa n'obodo. Ọ gụpụtaziri ọtụtụ ndị otu ahụ kwadogoro n'ụzọ dị iche iche bụ ndị gụnyere ndị ụmụnwaanyị ajadu ndị uwe ojii nakwazi amụma nkwado ha na-enye yanakwazi otu nwunye ndị uwe ojii na steeti a, makwa ịrụ sekretariat nke PCRC na Ajabi nke dị n'Abuja. Ọ gbakwaziri ume na ha ga-emegawanye n'iru iji wee fụ na otu ahụ bụ nke na-aga n'iru. Na ntụnye nke ya, onye isi ndị nkụzi Police Children's School Onitsha kenere otu PCRC maka nkwado ha site n'iwube ụlọ akwụkwọ ahụ, ma kwukwezie na okpuru ọchịchị Oriakụ Ụba bụ ihe bunyigoro ụlọ akwụkwọ ahụ n'ogogo dị elu ma mekwezie ka ụmụ akwụkwọ na-amụta ihe ọfụma. N'oge ọ na-ekwuchiteru ụmụ akwụkwọ ndị ahụ ọnụ ha n'okwu inye ekene, Nwaada Lucy Onyechi kelere Oriakụ Ụba nakwazi ndị otu kọmitii ahụ maka ihe ha mere ha, bụ nke gụnyere ịrụlụ ha ebe a na-eje mposi nakwa igoro ha nnukwu tankị mmiri, bụ nke o mere ka amata na ọ ga-enyere ha aka nyekweziere ụlọ akwụkwọ ha aka ka ha nwee ezi ebe a na-amụ akwụkwọ. Ihe pụtakasịrị ife na mmemme ahụ bụ ịgbape ụlọ mposi ahụ, ịhafenye nnukwu tankị mmiri ahụ n'aka ndị ụlọ akwụkwọ, nakwa egwu dị iche iche makwa nke ndị ọdịnala bụ ụmụ akwụkwọ ahụ gbata bụ ihe egosipụtara na mmemme ahụ. Otu kọmitii ahụ mechara wee gaa na Area Command nke Onitsha nke ndị uwe ojii yanakwa Central Police Station nke Onitsha, bụ nke ha nọrọ ebe ahụ wee kee nri nyegara ndị nọ n'ime ụlọ mkpọ, makwa nyere aka wee kwụọ ụgwọ mkpọpụta ụfọdụ ndị okwu ha na-emihọ emi.